Second, I'm
Mama Moshe Muya Malosi Bugama Gosi Buyanga Mogudo Dikis. Because someone is you, then you is always you, and I lay you like this. What is I lay you? I know the regular umbrella. Crazy. We're not. You will set you in there whenever. Oh, then Orlando do Duero. Our business. Let them here. PJ, all the room I hear, carry a more.
agla yìí. Ebi sẹ́wọ̀n ẹ̀dá wọn ẹ̀ ọ̀rọ̀ ìmọ̀ ògógó ice water àtọ́kùn náà ní náà too much. In 1998, Ugogo Unawa in 1998, Ugogo who the only person is Obara, Mondo Lilo, no one of the Riwego. May I not give you to the 190 flat boot. Ugogo uzuru moto kende ukwu kende nda. Geti makoro we. Ima mbakwe, governor mbakwe. Governor mbakwe chiri Igbo State. Ọ bịara mgbe eshiri ya Ugogo moto kere dị 5. Ọ bịara gọvanọ pịa ndị eze pịa ndị chief. Otu a ka m si nọrọ na fence lenyo kata anya yeshi ga were ego ndị m si mbada abada. Iwu obi eji eri ego dị iche n'obi eji akpata ego. O nwere ndị nwere obi eji akpata ego. Iwu His Royal Highness Eze High Chief ọnụ ụwa wuchi. O shiri chief mbụ. Ya wụ chief o shiri eshi 1998. Before ndị ogbo owu niile bakara na nka si eze ruru gị ịghachiri anyị. O nwere obi eji eri ego ụgbọkwuru obi eji amana ya wee gosi. Ya wụ ihe mbụ mmekọ ọnụ na-ekwu okwu a Igbo setịrị ndị nwere ego ọ bụ ndị nwere ego. Amụsụ ga-ada ego wee chi ya ego. But ego onye eze karịrị amụsụ. Registration. Amụsụ ga-ada ego onye eze ikele osubrile ọnawa the village osubrile. His Royal Majesty Eze Diohama. Oh yeah, the youngest. His Royal Majesty Eze Diohama. This I follow. I don't come on gamu with ya. Where is it? Come on gamu no one. Come on to the head out here. You are dodging something.
eze dị ọha mma gara yọwawo eze dị ọha mma udo dịkwara gị eze dị ọha mma ogologo ndụ gị ya bụ na ụmụ nwaanyị mkpu eme chewe ntị ogbenye nwụrụ eze dị ọha mma owite efe windo anya nwụrụ eze dị ọha mma owite agba ọsọ ogbenye nwụrụ eze dị ọha mma owite efe windo ọkụ nwụrụ eze dị ọha mma owite agba ọsọ ogbenye nwụrụ eze dị ọha mma owite efe windo
Amụsụ dada ego wiji dada ego kpọta ego gị ọ karịrị amụsụ. From college ọbara ị ga-abụ otu ọ dị n'ụlọ. Ịma ya ọbara ego all highest the high currency Nigeria nwa. Ego dị equivalent to dollar. No be so. Akwụkwọ. Ego onye eze na-agba. Ego equivalent to dollar. Enwere change America, nwere ego US. Ego ile nwere na ndị highest ya bụ mgbe. Onye ọbụla ji 1,000 na Nigeria, onye ahụ ji nnukwu ego. Ego bụ amụsụ ga-ada ego, wiji ga-ada ego, ọtụ ego ihe karịrị amụsụ. Ka mmadụ egwu. Ali agbara m egwu. That will 21 years. Ọ̀gá kọ́ ọ̀yọ̀ rẹ̀. Ìkàrí ooo ikọ̀ ambassador Chineke o. Ìmàgbáyé ọ̀hún ambassador 21 years. Onye eze gị wuru n'ala ịnọ na site iwuru moto iwuti ya n'ụba adị ka iwe otu ka m tinye ya iche ya emebibụla nke m were were ịgbaghịzi o nwere ebe ị ga-eme onye arịrịọ ya si were ego gị lawa ihe emechie n'ọrụ. Am I?